Ice Christ. You can go because ask an area open in Wogom Mana, Emma Vinalica Briva, Naba Yasikayo. You got the house with 60,000. Asana Gala Major Chaka, Macaloch last week. Open in Wogom Manavo, you can go because only kind of labor. Emma Vinalica Briva. Well, I met you 60 ballet. So you're not Charlie. I don't know. I'm Manuel. Oh, well, Madu Kaji, one way of Chinga. I love the bosom. Alajuo can go. Friday, Engineer Friday. Milimaluga maka nana saugaro kanala. Alamado engineer. Alamado. Ice. What's up, all over? Chukwuebuka. Eze Chukwuebuka. Ebigini malume. Ebigi Chukwuebuka. Oye Chadonu eze. One name, Judo Obiora, yeah, Judo Dalo. Ojimota Moka one name. Judo Boyes, Gagulu Moto, Gagulu Moto, not Nami, I know. I will move Judo Obiora. Near Go Mozo, Judo one name. Niama bwe mu moto zona no wa nanga bia India kanga bia kwoli yegu nanga bia India obelege na akwụkwọ mu ga putan ya na lo nyame akwụkwọ dogo
Oyibo Sikandeli studio. Nkata yẹn na bana studio. Ike mo maaze ojogo obodo Igbo ti egwu. Chichi oke. Wodo bahu. Ojogo obodo Igbo. Ojogo ti egwu. Ice blush. Imeji ekuwa bo okuwa. Endi akeji a compare no ya me. Weji ma compare ni mo. Ice. Transi. Ugochi meleze dalo dalo. Ammo bagwe. Asine bu bagu na chago no. Do ko idu manaka. Ndi wo buju yi. Dalo wanna. Isi welu do ti. Ogolo one Elias Okowo ogolo Igbo Arizona Ikechi ogolo ji ọmọ ọgọ nwanne m Ice. Oyo la nele mai. Oya kodogwe. Ya ba kodogwe. Oya mi ato bodo bodo. Odogu so ko mele mo transaction. Osumu bo aka to mo gakwante. Ibi ge de bo 30. 890 242 84 Nyakusira katumo. Even they use the first bank. Ibi ga weba. Neba agulola enu suchukuma. Ibi mele chomo ya me kan kole Anambra. Kembuji jobo do Igbo. Akpọrọ na phone once. Mama stroke me mo transfer. Data bubo sizis. Ijo ki email mo transaction. Na bu Western Union. If you get there 30 890 242 You don't put that cat to move. Nabu 84 Nabu that cat to move. If you got well bow Nabu Agulanu Sugo. If you manage to move, I call it Anambra. Who would you manage? Ice. Onya kodogo. Ane kuewu. Ane meme. Onya kwemego transaction 20,000. Odogo mena 20. Odogo mena 20.
na 20 onye omee na 20 omee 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 onye chimere eze na nwayọ nwayọ ebe ị ga ọgbọrọ onye ya na onye ya anụ ya onye ya na onye ya onye ya na onye ya onye ya na onye ya onwe adịla ya na mma onye ya na onye ya Chukwu nyere ego enu ụwa waji emegbu mmadụ emegbu enu onye enwe ụfọdụ mmadụ ego enu waji enyere ndị ọzọ aka onye nyere onye anya onye akụrụ obido ike Dalo wanda muzo atiliyo dalo atiliyo dalo wanda emegbu mmadụ emegbu onye na ọgọdụ mmadụ ego n'elu waji enyela ndị ọzọ aka onye ya na onye ya o wedela ya na mma onye ya na onye ya onye ya na onye ya o wedela ya na mma ice block kudi menji kwa wabo kwa mbenti na egwu oge gara aga egwu mụ na alụmụ ejije bili iwe nwere ndị obodo mụ n'ime ana m wasi na egwu ga-anata iwe nwere ndị obodo mụ n'ime ana m wasi na egwu ga-anata daalụ nwanne m nne m daalụ ebele m obi mgbawa asa m ovanes arụ odogwu ego ebe gị anyị ime nwere ife ọgbana ajali ezi ọgbanje onye ọgbanje emu ọgbanje ibe mu ibe ọgbanje ibe mu ọgbanje ibe mu ilu isi ekedele mecheke alụsị obi ụbọchị o mere lọnchin igwe n'ofiti nwamụ igwe a na-amụ kpọrọ m egwu na mụleri nkeji ya lebịa ibia eneni eze obodo na-ake ya ụgwọ iji ije obodo nwanne m ka iji nata o ji 50 ama ọgọ nwanne m Chijioke na ọka eneni eze enwere m igbo sosa anyị bi n'ibe anyị oji mere eze na lụọ ekpere ha kedu maka ezi ọyị ka na-eji zeri onye injinia nwa ọla nwọrọ ezi ọhịa m ezi ọhịa ga ụtọbalị mgba nwanne m ọ bụrụ nwanne ụtọbalị mgba nwanne m ọ bụrụ nwanne n'ogo arọnna ezi ọma ọga nwanne m I don't know. I don't know.
kechie orego ọbala tụlọ n'eso obodo dịka atụ egwu Friday echo ma ịkpali ya agba ọkwa ịkpali agba wetikọ ndị hapụrụ na Tilo, dalo. Iso. Task force. Ane bura ni ebu. Odogwu ana akwale mbolo n'ụkpa. Ana akwale ge mbolo n'ụkpa. I don't want them. Ice. Friday, I don't pass this instrument. My level don't pass this instrument. I don't go tell you this thing again. Isi welu go na longozi amaga. Abala tilo dibe. Where's your cable abo? Where's your cable abo? Oye dibe. Akusi come. Oh mama, gonna mo transfer 5,000. Akele go mo 5,000. No. No brothers.
Animal dash mmadụ 50,000. Animal dash 20. What was it? I don't know. We can run me us. Don't go to Ogumu. You went to bought it now. 200,000. Animal killing this year. Or what do can kill 5,000? They kill more what do 10,000. Ọgwa na onye ajụla atụ ga-emesi elebe ego n'ụwa. Ọgwa na onye ajụla atụ ga-emesi elebe ego n'ụwa. Onye ajụla atụ ga-akwata eweta. Onye kwele ekwe ga-ekwesi ike. I don't know. Ogbueshi. Hello, no, it's over. It's over. I can't job on that. A second day pilot. Na mili maluga maka. On our room, darling. No, you know, I did your. No brightness. We be loga Jones Lincoln. You can I your beloga. I got yours. You know this. You got Tyler. You got Tyler. You got Tyler. You got Tyler. Where the boy? What Ice. Therefore, church keep you and your guy. Ice. One loser. Okay, one loser. Odogwana kunyu gwanaka. Ebueli sada. Ebueli sada. Apakala nola. Vise to dogu. Vise to one way banogo agaloda. Ego do not share. The big ego do not share. Ego do not share. The big ego do not share. If you really know that, it's a really sad over. To be my career, ice blocks. Yes. Odogu go run India. Yeah, darling. One more to say who won them. Yes, landlord no bodo. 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 Ice. What am I? Is it really good? What am I? What never Palata? Palata, what am I? Do my tazo car. Is it really good? I do concert. Back and down. Nego malamaro muno yana zo obanja you say can I check aluso
Chinne wanne da wuri chinne kai shi wuri kai shi aba kai no tike zo aga aizo oga bese na lo ya batako landlord in India wa mu tu shehu ugo shi meleze yo dalo landlord do kanu yo landlord do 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 yo landlord one national map.
Atilibo dalo wanam. Opakala. Onye ga adele mma mmadụ okwu jozi biko na nwere onye Malaysia odogwu na delta nwa delta odogwu ebe nyabụ nwa delta odogwu na delta ije ga-ala bụ izu ogo Odili Chimezia Odili Chimezia Ijo gala bijogo Odili Chimezia Odili Chimezia Odili Chimezia Odili Chimezia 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 Odili Chimezia Odili Chimezia Odili Yeah, Captain. Nice. Captain Odogu. Iga kanka. Captain Niga Chisawo. Iga kanka Dinibo. Captain Niga Chisawo. Ana me kwu kemba. Onye malina abia. Onye malina abia. Onye Dinibo. Oji fi jamo ga wannam. Captain, landlord, Ejo mogo, Bokala. Oye sakwa baralo. Chema ile tisi kwa konga monkili kile. Captain no. Uguji jobodo. Ukwamu kiji nate. Ugugu captain. Isi abonu nuja. Abonu nukisi nata. Ugugu captain alongozi. Bye. Aisa. Isi welu welu. Atilibo. Kuchokide na ega ijo. Captain no. Ukuji jobodo yibo. Ukwamu kiji nata. Kiji wanata. Oka ama. Kale kiji je. Captain niji wanata. Ilolono dala. Uno mwiru ae. Uno anambara. Aji adalu wana. Adobo. Aja adobo. Dalu wana.
Saranga igwe Saranga Dalo wanam tie dalo wanam oye na boy oyo ijo gala bi gogo ezo yoya yoye igwe yoye igwe yoye igwe yoye igwe yoye igwe yoye igwe nice Kana mogo no wa kana mogo no wa kana mogo no wa kana mogo no omoga ade afo ya omoga ade aho ya omoga ade aho ya omoga ade aho ya omoga ade afo ya omoga ade aho ya omoga ade afo ya Omoge, yo, Omoge, Oshi, yo, Omoge, Oshi, yo, Omoge, yo, Omoge, Oshi, yo.